enwere m aṅụrị oge ndọrọ ka ha na-ekwusi ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu, ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke ịtọ n'oge olileanya onye nzọpụta anyị. Tata anyị na-achụ aja misa maka inye Chineke ekene maka ngọzi ya n'isi ezinụlọ Okolo, yana maka ihe ndị ha bugasị n'uche. A na-ayọkwa ya maka nchekwaba nke Chineke na odudi ya n'isi ezinụlọ Chibụzọ Nweke, ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwa nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke. Ka anyị rịọ arịrịọ. Dị nwere Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, were soro nweta nnukwu aṅụrị nke a na eze gị, site na dị nwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị, ofu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ka ọ zara, n'ala akpọrọ nkụ ṅụrie, ka ịchakịrị ala ṅụrie, mepụtakwa okoko. Ya mepụta okoko osisi mara mma,
ya ṅụrịa ọṅụ wee kwa ukwu aṅụrị. A ga-etuwe ya ugo etuwere Lebanon, bịakwa doo ya ebube edoro Kamel na Sharon. Ha ga-ahụ otito nke Onyenwe anyị na ebube nke Chineke anyị. Mee ka aka niile na-esighị ike gbasi ike, ka ugwu niile na-ama jijiji n'ala guzosie ike. Ma gwanụ ndị obi ha na-ada mba sị, nweenụ obisi ike, egwu atụla unu. Leenụ anya, Chineke unu na-abịa. Ịbọ ọbọ na ịkwụghachi ụgwọ nke Chineke na-abịa. Ọ na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-eme ka ndị isi hụwa ụzọ, ka ndị ntị chiri nụwa ihe, ka ndị ngwụrọ wulite elu dịka ele, ka ire dara obi wee ukwu aṅụrị, n'ihi na ndị Onyenwe anyị gbapụtara agbapụta ga-alọghachi. Ha ga-etiri mkpu ọṅụ bata na Zayọn. Aṅụrị ebighị ebi anụrụ ọcha ha n'ihu. Aṅụrị na obiọma ga na-eso ha. Ọnụma na ịkwa akwa ga-akwụsị. Okwu nke osebrụ ụwa. Onyenwe anyị bịa zọpụta anyị. Ọ bụ ya na-edobe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ihe ruru ha. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri. Ọ bụkwa Onyenwe anyị na-eme ka ndị ejiji nwere onwe ha. Onyenwe anyị na-eme ka onye isi hụwa ụzọ. Ọ na-ekulite ndị dara n'ala ilu. Ọ bụ Onyenwe anyị na-echekwa onye ọbịa. Ọ bụkwa ya na-egbo mkpa nwaanyị isi ikpe na nwa mgbenye. Onyenwe anyị na-ahụ ndị ezi omume n'anya, bịakwa na-emebi ụzọ ndị ajọ mmadụ. Onyenwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Chineke nke Zayọn ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke James dere. Akwụkwọ ozi nke James dị asọ dere: ụmụnna m, nweenụ ogologo ntachi obi ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Leenụ otu onye ọrụ ubi si ewere ndidi eche ubi ya nche, ka ọ mịpụta ezi mkpụrụ dị oke ọnụ ahịa. Ọ na-ewere ogologo ntachi obi na-eche ubi ya ruo mgbe ọ ga-ewepụta mmiri ozuzo nke mbụ na nke ikpeazụ. Nwekwanụ ogologo ntachi obi unu onwe unu. Meenụ ka obi unu guzosie ike, n'ihi na ọbịbịa nke Onyenwe anyị dị nso. Ụmụnna m, unu atamụ na ntamụ megide ibe unu, ka Chineke ghara ikpe unu ikpe. Lee, onye ọkaikpe anyị bụ Chineke guzo n'ọnụ ụzọ. Ụmụnna m, chetanụ ndị amụma ochie, ndị buru amụma n'aha Onyenwe anyị. Werenụ ha mere ihe ilere anya maka inwe ndidi na ogologo ntachi obi na oge nhụju anya.
okwu nke osebụwa enyi na mmụọ nke Onyenwe anyị o zitela m ka m bugara ụmụ ogbenye ozi ọma. Haleluya, haleluya. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Mgbe Jọn nọ n'ụlọ mkpọrọ nụ maka ọrụ ebube niile Kristi na-arụ, o zigara ya ụfọdụ ndị na-eso ụzọ ya. Ọ gwara ha ka ha jụọ ya sị, ọ bụ gị bụ onye ahụ na-abịanụ ka anyị ga-ele anya onye ọzọ? Jesu wee zaa ha sị, jeenụ kọọrọ Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị kpuru ìsì na-ahụzi ụzọ, ndị ngwọrọ na-agazi ije, emeela ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ binie, eziela ụmụ ogbenye ozi ọma. Ngọzi dịrị onye ọbụla na-atụfughị okwukwe na m. Ma mgbe ndị na-eso ụzọ Jọn na-alaghachi, Jesu malitere ịgwa igwe mmadụ ahụ okwu banyere Jọn. Ọ sị, mgbe unu jekwuru Jọn n'ọzara Judia, gịnị ka unu jere ka unu kirie? Ọ bụ ahịhịa ikuku na-ebugharị? Ọ bụzi gịnị ka unu jere ka unu hụ? Ọ bụ nwoke yi uwe ụlarị? Ndị na-eyi uwe ụlarị na-ebi n'obi ndị eze. Gịnịkwa ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ onye amụma? Ee, asị m unu, ọ bụ onye karịrị onye amụma, n'ihi na Jọn bụ onye ahụ edere ihe banyere ya n'akwụkwọ nsọ sị, lee, ana m ezipụ onye ozi m ka o buru gị ụzọ gaa, onye ga-edoziri gị ụzọ tupu gị abịa. N'ịgwa unu eziokwu, abịa na ndị niile nwaanyị mụrụ, ọ dịghị onye ọbụla karịrị Jọn onye omemmiri Chukwu, ma onye dịkarịsịrị nta n'ala eze eluigwe karịrị Jọn. Ozi ọma nke osebụwa. Otito dere isi. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Oto dị Jesu. Tata bụ ụka nke ịtọ na nkwado olileanya ọmụmụ nke onye nzọpụta anyị. N'onu Latin a na-akpọ ya Gaudete Sunday. Gaudete bụ Latin word. Ntụgharị ya n'ọnụ oyibo bụ rejoicing, ya bụ inwe aṅụrị. So ụka nke awụ ụka nke inwe aṅụrị, mana inwe aṅụrị abụrụ na ife zuo n'oke, kama na ọ bụ inwe aṅụrị na olileanya
na ihe anyị na-akwado maka ya na-eme gịnị na-abịa nso. Ịbịa nso aha dị n'ụzọ na-abụ ịbịa nso nke ọmụ nke onye nzọpụta anyị na ịbịa nso nke second coming nke dị nwe anyị Jesu Kristi ka anyị wee bụrụ ndị nwere onwe ha. Ife ọgụ nke mbụ a gụrụ anyị Aịzaya onye amụma n'oge nke ya mara amụma maka ọbịbịa nke onye nwe anyị ga-eweta mgbanwe na iru ọṅụ n'etiti ndị mmadụ ndị nọ n'ihe ụfụ na ihe mgbu n'oge nke ahụ. Maka n'oge nke Aịzaya na-ama amụma a, ebibiri tempụl nke Jerusalem, kurisie mbụ ugwu niile, ọghọ desert. Den ndị mmadụ nọ n'obodo eburufa n'anụ ohu, sọsọ ife ndị nọzi na-ebu sọ ndị okenye, ụmụaka na ndị ahụ na-adịrọ, ya bụ ndị onwere ife eji eme bụ ndị fọrọnụ. Ma n'oge afọ ka ndị mmadụ nọ n'akwa na alịrị wee na-asị Chineke ebee ka ị nọ. Aịzaya wee buo amụma wee sị na onye nzọpụta na-eme gịnị na-abịa, na mgbe ọ ga-abịa na mkpu akwa ga-aghọrọ ndị mmadụ mkpu gịnị, mkpu ọṅụ. Andọ ya ka o kwuru akara a ga-eji wee mara ya. Lee, Chineke unu na-abịa ịbọ ọbọ ịkwụghachi ụgwọ nke Chineke na-abịa. Ọ na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-eme ka ndị isi mee gịnị fụ ụzọ, ka ndị ntị chiri mee gịnị nụba ihe, ka ndị ngwọrọ wụ n'ibe enu dị ka ene, ka ire dara ogbi wee mee gịnị uwe ukwe aṅụrị. Praise the Lord. Ife ọ na-agwa anyị bụ mgbe anyị nọ na nsogbu, mgbe anyị nọ n'ihe ụfụ, ka anyị ghara inwe nkoropụ obi, ka anyị maa na n'ebe Chineke nọ na-eme gịnị na enwere olileanya. Ife atụrụ anya n'aka anyị bụ ogologo ntachite obi. Andọ ogologo ntachi obi afọ ka James dị asọ n'ife ọgụ nke abụọ na-agwa anyị, maka na ọnụgo ụtọ dị n'ime Jesu dị ka nwaazụ na onye nọ Jesu nso, wee na-asị anyị ma ogologo ntachi obi ka anyị na-ene olileanya ka ọbịbịa nke onye nzọpụta anyị. Ma ọ bụrụ na ọ ga-abịa, na ọ ga-eme gịnị, na ọ ga-abịa ọsọ ọsọ. Mana n'ime ọbịbịa ahụ ọ na-abịa, ọ bụrụ na anyị nwee ogologo ntachi obi, ọ ga-agbanwe ọnọdụ anyị, ọ bụrụ ọnọdụ aṅụrị. Anyị n'ezi anya n'ozi ọma agụrụ anyị afụ na amụma ahụ Aịzaya buru na ndị amụma buru n'oge agba ochie, na ebe o mezuru na onye na ọbịbịa nke Jesu Kristi. A gwara anyị ebe ridi na-abidoro na Jọn nọ n'ụlọ mkpọrọ wee nụ maka ihe Jesu na-eme. Amen. Maka na by their fruits we shall know them. Mana unu n'anya, Jọn bụ onye kwadoro ụzọ maka ọbịa nke onye nzọpụta, wee rujuere ndị mmadụ aka mbọ afọ ka ọ na-eme ya mmiri Chukwu na onye a bụ nwa atụrụ nke Chineke, onye bịa na-ekpochapụ njọ gịnị, nje nke ụwa. Last Sunday anyị gụrụ ozi ọma na-agwa anyị to repent, ka anyị chegharịa, ka anyị wee kwado maka ọbịbịa nke onye nzọpụta, dịka Jọn tiri mkpu n'oge nke ya mgbe Jesu na-abịa. Mee n'ụzọ nke osebụwa ka o mee gịnị, ka ọ kwụghị ọtọ, chegharịa na anyị eze eluigwe emego gịnị, adịgo nso. O tiri mkpu afọ mgbe ọ bịa nyanwa mere ya mmiri Chukwu. Tatazi Jọn wee na-asị, jeenụ jụọ nwoke a ma ọ bụ ya bụ Mesaya. Mana ọkwa onye o gosiri fa na ọ ya bụ Mesaya, wee jeenụ jụọ ya ma ọ bịa ka anyị ga-eme gịnị, atụba onye ọzọ. Ọ dị ụzọ na-abụ na ajụjụ a. Nke mbụ bụ na Jọn nọ na final journey, njem ya, and na final, maka na Herod jidere ya, tụọ ya mkpọrọ, and eventually ọ ga-egbu ya.
mana ọ maka ifi onye a na ịgbalị aka ebe ka o ji n'ọnọdụ ọnọ ka ọ dịkwa shọ na ife o kwenyere na ya na ọ bụ okwukwe n'ụzọ kwesịrị gịnị ekwesị ka ọ dị shọ na ọ na ha anụ ọgụ ifele. Praise the Lord. Nke ịbụọ a bụ na o nwere nghọta faghọta maka Mesaya. Ị na-anya ka Aịzaya si wee kwu ya, ọ sị ọ na-abịa ịbọ ọbọ na ịkwụghachi ụgwọ nke Chineke na-abịa ịbọ ọbọ. So he's coming for revenge. But n'ebe Jesu nọ, asịsị ya he's coming with a divine recompense. Nya bụ ịkwụ ụgwọ, nkwụghachi ụgwọ ihe emebiri emebi ka Chineke ọ bịazi ka ọ kwụghachi. And ị na-enezi anya na-achọ na onye ahụ ga-abịa n'ilibrate ife ịzọpụta ha n'aka ndị ilofa bịazi dizi aka ya na ndị afọ a na-eche nọ ndị ilo a na-eme gịnị, a na-emekọ. Ọ na-alụ ọrụ ebube, yes, mana kedụzi ihe jikọ ọnya na ndị ọnụ ụtụ na ndị omenjọ, ndị ọ ga-abịa ime gịnị, ifi ọnụ taa afụfụ. Nke ọzọ, John spent his time biri n'ọzara na-ebu ọnụ na-ata onwe ya afụfụ. Abịazịa Jesu bụrụ ya na ndị na-eri oriri na-eme gịnị, na-emekọ. Iji onye ụlọ ndị a na-asọ asọ ya na ha na-eme gịnị, ha na-erikọ nri. Ọ dabara. So n'anya nke onwe confusion wee sị jee jụọ ya ka a mara ma ọ bụkwa ya ka ọ bụ onye ọzọ. Mana Jesu azaghị azịza afọ directly. Ọ sị ya jee ka ọrụ na ya ihe unu mee gịnị, ife unu nụrụ na ihe unu mee gịnị, ihe unu fụrụ. Maka by their fruits dịka nkwu, we shall know them. And so kedu ife Jesu na-ekwu? Ife ozi ọma nke taa na-agwa anyị bụ na Jesu bụ onye nzọpụta a na-eme gịnị, a na-atụ anya ya. And ife ọ na-agwa anyị bụ na aṅụrị anyị ga-ezu oke, because Jesu endụ n'isi ngọzi dịrị onye ọbụla na-atụfughị okwukwe ya na gịnị, na mụnwa. Ngọzi dịrị onye ọbụla na-atụfughị okwukwe ya na gịnị, na mụnwa. So na ife ga-ewetara anyị ezi ọṅụ bụ na ọ bụ na anyị kwudosie ike n'okwukwe. Okwukwe na Kristi ga-ewetara anyị ezi ọṅụ. Ọ bụrụ jos kịta, mana ọ bụ ma mgbe ọ ga-abịaghachi ọzọ na gịnị, na ebube ya. So na ife dịka breki anyị nwere tata nọ ka ndị na-agba bọọlụ, maka na anyị nọ na-ata onwe anyị afụfụ in the form of Lenten period, fasting and prayer in preparation for the coming. Ọ ya kpatara na anaghị ekwe otuto dịrị Chineke n'enu kasị enu. Mana ịma na mgbe m na-ebido masị onu mba na ya, mana ọha nche sign of old age na-abịa. Oh yes, anọkata ọbụla afọ ochi gatakwa. So ọ nọ ka n'oge a ọ na-agba agbakọta bọọlụ enwe half time na-aba n'ime dressing room ma coach ma ndị bọọlụ ma ndị team managers anọkọ agbakọ first half agbara agba mara ebe mee mistake. Onwe onye ga-echeji position echejie, onwe ndị ya ewepụta ndị ọzọ eme gịnị, eweta. Enwe strategizing in order to win the game. And apụtazi efụzia ndị mmadụ ka eji ume karịrị nke eji emebu wee mee gịnị, wee bata maka na-ebu na nọ azụ ome gịnị, ọbịa ọgụ. So nọọ ife ụka na-emela anyị tata maka ndị na-ebido bụ sonye na njem nkwado ọbịa onye nke onye nzọpụta anyị. This is a time of gịnị, reassessment what we have been able to do. Ife anyị nwegoro ike ime na ihe fọdụrụ anyị ga-eme na ihe kwesịrị na anyị ga-eme ka anyị wee dị sure na anyị mee gịnị, na anyị sonyere ọfụma ka ọnwụ anyị wee zuo oke. Ọ ife anyị nọ tata, ọ ife ụka wepụta tata.
so ọ bụrụ ọzọ ka to your tent o Israel onye ọ na-je na aṅụrị na ọgụ ebie na obibo. We are still moving. And na Chineke nye aka anyị ga-eru ya n'isi n'aha Jizọs. Ife ọzọ pụtalụnụ bụ na ka ndị otu Jọn na-apụ Jesu wee sị ndị na-eso ụzọ ya n'ebe ahụ, onye bụ Jọn a unu gaa n'ọzara, kedu ife unu jere achọ? Ọ bụ ikuku, osisi ikuku na-ebugharị ka ọ bụ onye yi akwa mara mma? N'ịchọwa ndị yi akwa mara mma na amara ebe a na-afụ ha, kedu ihe unu jere achọ? Onye unu jere achọ bụ onye amụma, wee na-asị ha n'ife niile na onye ọbụla nwaanyị mụrụ na Jọn a mee gịnị ka ya, mana o nwere onye ka Jọn. Kedu onye dị ife afọ? Chere ka m gụọ ya ka ọ ghara ịbụ okwu nwa bụ Okonkwo. N'igwu na eziokwu, abịa na ndị niile nwaanyị mụrụ, ọ dịghị onye ọbụla karịrị Jọn onye na-eme mmiri chukwu, ma onye dịkarịchara nta n'ala eze eluigwe karịrị Jọn. The least in the kingdom of God is greater than gịnị? John. Are you greater than John? Oto dị Jesu. Ife Chineke bịa bụ ka o mee anyị part of the kingdom of God. Ọkwa ya? Ọ bụrụ na ịbanye wee bụrụ part of that kingdom, ọ amara inweta site na Jesu Kristi. Amen. Amara ahụ inweta site na Jesu Kristi, ọ ya buniri gị enu wee karịa ọnọdụ Jọn nọ na ọbịbịa nke onye nzọpụta. Praise the Lord. Mana imekwa mistake, gbafee, gbajọọ, iluzo position a. Ife Jesu, ọbịbịa Jesu wetara anyị karịrị. Ọ ife ọ na-akụziri anyị. Ọ ya ka o ji wee sị onye nwere okwukwe na ya, inwe okwukwe na Jesu, ọnọdụ ga-eme gịnị? Agbanwee. And ọ ya bụ ihe ga-ewetara gị ọṅụ n'uju, wetara m ọṅụ n'uju. So na ife ọ na-agwa anyị bụ ka anyị kwudosie ike, maka na ife anyị ga-enweta na ọbịbịa na nyanwe ịwụ part of us, anyị part of him, is greater than anything anyone in this world can get. Ọ ya ka akwụkwọ nsọ ji wee na-asị na anya afụ nụrọ, ntị anụ nụrọ, nke ọ na-abata n'ime obi mmadụ, ihe Chineke gwado gịnị? Ndị fụrụ ya n'anya. We are rich in Christ. So ụmụnne na Chineke, ka anyị na-akwado maka ọbịa na ọmụ nke onye nzọpụta anyị, ka anyị yọọ Chukwu ka o nyere anyị aka na half time na anyị bara, ka anyị na-apụta ya, ka anyị welu mmụọ na-anụ ọkụ, obi siri ike na ume jiri ajị wee sonyekwa na njem a wee ruo ya n'isi, ka na ọmụmụ nke onye nzọpụta anyị, ka mgbe Jesu Kristi ga-abịaghachi ọzọ n'ebe ya, ka anyị were ilu ọṅụ wee zute ya site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ji ihe niile, onye kere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu,
a mụrụ ya mụ emeghị ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpụgbo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa afụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoo n'eluigwe na ọ n'aka nri Chukwu, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ụmụnne na Chineke, n'okwukwe nke anyị nwere na di nwe na Jesu Kristi, onye nke anyị na-akwado maka ọbịbịa ya, ka anyị kpọkuo ma ya enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịnọ edu anyị n'ekpere. Amen. Dị nwe na nụrụ arịrịọ anyị. Dị nwe na nụrụ arịrịọ anyị. Dị nwe na nụrụ arịrịọ anyị. Ekpere ime obi nyezie mkpa ndị ọzọ ka o si metụta onye ọbụla n'ime anyị. Cheta ụmụnne anyị ndị na-aga njem n'oge anụnwa maka Krismas ma New Year, ka Chineke chekwawa ha ka ha nwee ike ije ọfụma nata ọfụma. Nyekwazi aka gbanwee obi ndị ma unknown gunmen ndị na-ebusi na-emebisi properties ndị mmadụ, ka ha nwee ezi nchegharị. Ka anyị chetakwazi ndị ezinụlọ bụ Okoro na-ayọ maka ngọzi Chineke na ihe ndị ha bụ n'uche.
chetakwazi ezinụlọ Chibụzọ Nweke na-ayọ nchekwaba nke Chineke na odudu ya. Maria dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe, na nke Chukwu dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe, onye ọbụgbọ ndị njọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Chineke nna pụrụ ime ihe niile, nwa gị Jesu Kristi kwupụtara na onye ọbụla penecharịrị na alaeze n'igwe karịrị Jọn. Ya bụ na ọrụ ekenye Jọn ka ekenyekwaziri anyị ịgba akaebe wee gosi ụwa gị nwa, nyere anyị aka zaa arịrịọ anyị, ma site na ha nye anyị ike iji wee gbara gị akaebe n'ụwa a, wee so oketa aṅụrị ebe ebe n'ụwa ọzọ site na Kristi dị nwe n'anyị. Offering in every place of
nke aja mụ na unu na-achụrụ ịga asọ Chineke dị ike niile ịnara nọ onye nwe anyị. Biko onye nwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a. Onye nwe anyị biko nara onyinye ndị anyị sitere n'ihe omimi niile i nyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyenụ dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edu ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe n'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebe ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-etebego oge niile nkwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkwudo onye ndị a nsọtụ n'ịkọta mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m
nke a ga-edunye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụnata ahụ na ọbara Kristi, bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gafere ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị dị okowe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl, ọchịnata dị nsọ, ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka were ekpere na wee zọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, tụtụrụ afa gị, ọchịchị ya, ime uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara mmehie anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o Osogbu a na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta ya na ndị oge niile. Anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, kama nekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe. Udo nke Osogbu adịrị unu mgbe niile. Nyerịta n'onwe na ekene nke udo.
na-enwe atụrụ nke Chukwu na eluigwe na Jesu Kristi na-ebuchapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. The angel Gabriel from heaven came. His wings as drifted snow, his eyes as flame. All hail, said he, to meek and lowly Mary, most highly favored Lady, Gloria. I come from heaven to tell the Lord's decree. A blessed Virgin Mother you shall be. Your song shall be Emmanuel, by singers foretold. Most highly favored Lady, Gloria. Then Mary daintily made behold ahead. To me behind his pleased God, she said, my soul shall laud and magnify his holy name. Most highly favored Lady, Gloria. By the Lord of sea and sky.
Ka anyị rịọ arịrịọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a. Mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke a na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke n'igwe iji keta oke n'ụwa ọzọ si dị n'anyị. Ka anyị nọdụ anyị. Otito Jesu. Otito Jesu. Because second collection, I put a leader in second collection. Mary Henji Boya Dikena. Oh, Mary Henji Boya Dikena. Oh, Mary Henji Boya Dikena. Oh, Mary Henji Boya Dikena. Anemema. Jesu, because Akwashi Parish. The African community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their Advent retreat, Friday, December 16th and Saturday, December 17th. It will be held from 6:30 p.m. to 9 p.m. via Zoom. So you're also invited to the Mass of Thanksgiving on Sunday, December 18th at 9:15 a.m. and to the children's Christmas party at 12 noon in the church basement. Everybody is please invited and welcome. We remind you to please fulfill your pledge in support of the Catholic Appeal campaign so that our goal will be realized. And the parish thanks all those who have been able to commit and those who have redeemed their commitment. A reminder that the Giving Trees gifts are to be returned by this Monday. That will be tomorrow, December 12th. Please bring only new toys, non-violent, or a gift card from a department store. And thank you very much as you do so. Also, if you would like to dedicate a Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form it's in the bulletin at the back of the church. The donation towards that is $30. So we still have a few trees available for everybody, for all those who want to contribute at this point to buy a tree. Next week, the second collection will be for the parish Christmas gift. Please be generous as you do so, and thank you also as you make such donations. And the Advent confessions will be on Monday, December 19th, from 4 p.m. to 8 p.m. inside the church here. For us to continue to get ourselves closer to God as we approach the Christmas. You are invited to the Holy Mass in honor of the Virgin Mary of Guadalupe this Monday, December
12th, out tomorrow at 7 p.m. Agawo in Spanish. It will begin with the recitation of the Rosary. Otito diri Jesu. That was second Sunday from the nna. The choir biko do na ina. Can dinna can anyone dinna for that? Father be blessed. I will make you fishers of men, fishers of men, fishers of men. I will make you fishers of men if you follow me. If you follow me, if you follow me, I will make you fishers of men, fishers of men, fishers of men. I will make you fishers of men if you follow me. enyemaka anyị dị n'afọ onye nwe anyị osoba nụrụ arịrịọ anyị onye nwe anyị nọnyere unu Chineke nna pụrụ ime ife niile anyị ekene gị n'isi ndị nna anyị ndị ji wee wube ezinụlọ dị iche iche anyị na-ekene gị n'isi ha wee na-asị ka ị nara ekene iji ama ikpe isi ya na mbunye n'ebebe n'aha Jizọs onye nwe m anyị wezie ha na-eche gị n'iru wee na-ayọ ngọzi gị n'isi ha n'otu n'otu gọzie ha gọzie ndị nwunye ha gọzie ụmụaka ha nye ha ezi amamihe gị dịka i nyere eze Solomon na ike dịka i nyere Samson na amara gị ka ha wee na-arụ ọrụ ike nyere ha n'ezinụlọ dị iche iche inekọta ụmụaka ha anya anyị na-ayọ ka ị nọnyekwazị ha n'ọrụ dị iche iche nke ha na-arụ ebe ha si enweta ihe ha ji enekọta ezinụlọ ka itinye ha n'aka anya chekwa ha n'aka ajọ mmụọ chekwa ha n'aka ajọ mmadụ nye ha ahụike nye ha ogologo ndụ mee mgbe ha gbasịara ọsọ ndụ n'ụwa a ka ha nwekwazị ike ịfụghị eru na eru na alaeze gị anyị na-ayọ gị ihe ndị a site na Kristi dị nwe n'anyị onye nwe anyị nọnyere unu site na ayọ nke Maria dị asọ na nke ndị nsọ nne ka Chineke jike ngọzi chekwa ma nọnyere unu nna na nwa na mmụọ nsọ udo dịrị unu Kene Chineke jayam mama ekele ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma onye ọma kene Chineke jayam mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma. Otito diri Jesu. Because a reminder that next week, Sunday, the 18th, where I can recognize our children and appreciate them for the year in the form of Christmas party. On the hotel last week, we did a spontaneous collection, and we were very successful in raising a reasonable amount of money because Kofuruna Wanyaka because and I require Onye Okametunobi to also donate. We're available today to collect any donation in Warike Ime. And after Mass, I get meet briefly with a few people who will constitute the committee to organize that program for next week. Because incidentally, some of the people within the committee are not here today, but we will still meet the few of us that I have seen around today. So that I can apply something that will be comprehensive and rewarding for our children for next week. Todri Jesu. When the birthday celebrants, those celebrating their birthday, the Lord
Yes. Anniversary celebrants? Let us celebrate the anniversary. Okay, thank you. Ka Chineke duo anyị niile through the Christmas. Ka anyị our members, community members who have traveled home already, and those who are planning to travel. Ka anyị ranye ha n'aka Chineke, ka ọ protect ya ha ma n'elu ma n'ala, ma n'ọnọdụ niile ha ga-anọ ebe ahụ. At the end of the day, they will come back in one piece and in good health. In His name, we now continue our prayers to God. In Jesus' name. na-asị ka Chineke gọziere anyị izu ụka a nyekwaziri anyị ka anyị nwee ike ịgba Krismas nke afọ ọfụma n'aha Jizọs. Anyị na-echeta ụmụnne anyị na njem ịnụ ụlọ ka Chineke dube ha ka ha nọdụ n'udo. They will be safe. Aka ọjọọ mmadụ ajọ mma ama nweta ha. Ha ga-anọ n'udo nata n'udo na-enwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Unu kwụrụzikwa ọtọ anyị agbasaa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dị ike niile gọzie unu.